Isimo. Onye ọ bụ mmadụ? Ndo. Gịnị ndo? Unu furu na nọ n'ugbo m na-eweta okwute gị. Agbasịna mmanya. Ọ bụla okwute ametụ gị n'isi gị na-agbalụ mmanya. Ga-ezube ike. Isi. Chideba. Abusunu nọ n'obodo. A ga-egburu n'ehi. Ndị ọcha. Di mama. What is the problem? I can't stand it. I go do my work. No, this is good time. I don't go for One night of me, Mobile can make a country if you lose. and send all the call yard. About what computer in and I'm in any form also aqua. And I got that name one nature, then I are rose. Chiam myself if I knew. I want to have a very good mass. I'm pushing an aqua and then a room. I pay my. I'll be in my culture. I'll be home in each. I've been narco. Chijuo mwazi aka. Abura bakansi chijuo maka. Chegwa mo kweta. Osinaka. Ona umukosi. Okwo mo na gesolugo je. Ụlọọgwụ. Ebe afọ. Dọkịta nenesi anyị na-abọsị na nwere ife na-aya ma nwere ife na-eme gị. Mana ntiri n'okwu ikwulu kịta. Ga-eche ka gasị na mmụọ. Bụ ife Osinaka mee na ya amụbe nwa. Onwe onye ọ ya agba ọbụrụ, ọ ghara ikwu etu ahụ ma okwu karịa. Mba kwuo. Onye ọ na-eme omume na-ebe okwu. Onye ka ị ga-ejizi na-agwa m okwu etu a? Ọ ka o si dị nka. Dioma, ọ ofu ife nchọ ịyọ gị. Ndị ekwuru anụmanụ. Achọrọ m ka anyị jee na nke ndị gọọmenti jekute nwa. Ọ bụgodo ofu. Otu so ofu nwa nwaanyị. Nwa gọọmenti. Ka m ejekute m. Amaghị m ụdị arụ. Nne m mgbe nna m nọ ya. Ọ mụrụ funyi n'ọya mụ chịrịchị nna m. O jee n'o gọọmenti jekute. Ị makwa na ife afụrọ na nwa amadu nne ewu wee fịa na nke m ya na-arụkọ. Nke m dị iche ji rụrụ ajọ afọ. Biko nụ. Ama eje ikute onye ọbụla. Onye mmụọ ya kụrụ. Biko zi anụ. Ncha dị eme n'iru odogwu. Biko zi nụ. Ncha dị eme n'iru odogwu. Biko zi anụ. Mmeku. Onye mmụọ ya kụrụ. Nwa m eku. Biko zi nụ. Biko nụ. Nwa m eku n'uke mmadụ. Ụmụ nwa ka ndị ka ụmụ nwaanyị ibe m. Ya na ụmụ nwa ka ndị ka ụmụ nwaanyị ibe m. Obodo so ofu. Ikenna n'Obinna. Ikenna n'Obinna. Ikenna n'Obinna. Ikenna n'Obinna.
wayo. Ini neme na kumni imishi boy. Shila hawa mo. Ini na koto neme ishi. Madam imishi boy. Dugama nai. Dugama. So dugama. Umake bom. Omad na tara hamma. Jisika. It's now we're going. 200 naira. 200. Hey, umake bom. Mane yanne. Nana. Jisika. Umake bom. Hey, otro baba kukureku. N'ụbọchị nne ya ga-ahụ n'oge jụọ ya wee tutu ọchị. Nne ya nwụzi ọtụrụ baba ihe eto ya n'ọnụ. Abụ maazị abụna ha na-abụ ga-eme. Hey, ka nnawa. Hey, isi agbagbo m. Isi m o. Odoye? Ọmwa. Wow. Mbodi katamba. Ma kedebere kene. Ide kene. Ma he juwe beba. Barata ko ku ko mu ke ba de lanti. Ijo kwa ka do ma. No ma ke na to. Mo aka ka mo edebe edebe. Gamuti. Ndị Igbo sonye motara kapi ya be yo. Ana m n'ugbo. Na suchu ururu. Na no barakata baba. Ka nwe n'isi elu nye nwusi n'isi m. Doo! Ọbara ejuma anya amazi m ebe nọ. Mgbe nwetatụrụ onwe m wee mepe anya m wee kpọọ ụmụaka asị ọgịnị. Ịma nke anụ ọhịa dịka nke asị ebe a na-agwọ ndị ara. Wee ihe ọnụ oje iri ji na-ede wee sị m obere okwute atụrụ n'isi ka njiwe na-ebe akwa njiwe na-eti mkpu. Biko ịma ihe njiwe bịa ego aha ntụfuru n'ebe aha akwara isi m akwara isi akwa ọhịa ka m bịara ka inye m 2,000 naira. Isikwa na ị ga-enye m ya mgbe ya je na-arụ mmiri agụ ma na nke Amadioha. Mgbe dike nke ya robina go arapụ 2000. Ma na nke Amadioha. Mgbe 2000 aga na Amadioha aga kwụrụ na robina go. Ya wetere m ego 2000. 2000. N'otu mmadụ ga-esi wee nọ n'ụlọ ya n'ọpịa mkpụrụ amụ n'ugbo nkwa bụrụ n'ugbo onye ọzọ ihe nụrụ isi mgbo iche na ịmụrụ ụmụ. Hei, kịta ka m ghọtara ilulu atụrụ si na onye isi nkwọcha anaghị eje ọgụ na be okwute. O wuruzie n'isi m ka ụmụaka ji wee jechi ji ọ bụrụ nụ na 2000. ọhịa ọ bụ 2000. ka m gụọ ya n'iru. O zuru ezu. O zuru ezu. Ahụrụ m ya. Kee maka ego ndị ọzọ ma ọgwụ edepụtara ma ọgwụ a ga-agbakasị ya na amị ọ na-amị mamị n'isi m. Mgbe dike jiri 2000 jere emesịa okwu ndị nke ọgwụ na ndị ọzọ ma gee ntị ihe na-agwa gị ndị ahụ chere si na ịmụrụ n'ọgwụ ụmụ ha bata mgbe ọbụla ha jecha wee bata gwa ha na isi m awụghị ebe a na-atụ maka mango ma ọ bụ orange akwụrụ ihe na-agwa gị. Ọ ka fọrọ. Mgbe jebekoru anụ ọhịa megide nwa ndị isusu wee chijuo n'ime ụlọ. ụmụaka ya kwụrụ na mma ahụ metọgbu iko n'ụlọ ọ bụ na e wezuga ndị ụka akwa amụ eji machịrị ejigbo ya bụ n'ime ọfịa machịrị m ụmụaka anyị n'ọfịa kụrụ mmiri nwatọgbu iko ụmụaka
mgbede ka mma. Na nkata nwa idiot anụ ọhịa ị na-ahịa mere ọ bụrụ na ị chọrọ ịta anụ ọ bụrụ ọtata ka ị ga-adị na ị ga-eji ọbara nke kwụ ụgwọ anụmanụ na-agbago agbago gbadakwuo asị gị gbadakwuo anụmanụ anụ ọhịa na-ekekwa nke tiziri n'ụdị omu kesikwanụ nke ihe ọzọ ka nwunye ya ọmagwụkwala anụ ejuru ajụ iji ọchịcha jụ ọgịga biko ka m n'anya m ga-egbukwago ụfọdụ iwu nwaanyị ọjọọ iwu ezigbote nwaanyị m nwoke kwesịrị ịnụ udewe n'ụlọ ihe dịghị mkpa wa anụ ndị dị ga adịghị mkpa i nweghị ike ịjụ m mgbe anyị si ebe dị na bụ anya ha enweghị ọgịrị mere dimo efukwa m dimo ihe mere bụ bịa ka bịa ta anụ tagbukwa onwe gị na eziokwu nna ka ịbịakwa anyị isi kedu ndị kụrụ ụja aja niile a ọbara nke ji wee kwụ ụgwọ ọbara akwụsịrị otu a dị nwere anyị si were ọbara ya kwụ ụgwọ n'elu obe kaveri otu a ka m ji wee ji ọbara m wee kwụ ụgwọ ka ọbara kwụgo m n'arụ hapụ nka nta anụ aṅụ ọma ya ka ọbara niile ahapụsịrị na wee lọghachi maka ọbara gwụrụ agwụ nna anyị chukwu ọkụkọta Chuma ka ebe ụmụnna anyị nọzi kedu ka ụmụaka azụ nna ike ka isi rapụta nwatakịrị ọnọdụ n'akụkụ nọ na-asọ mmiri onye osi ọnụ kwenye nwesịrị ka inye ofu anụ ka ọ taa ịchọ ka nye ya anụkọta ịwa anụmanụ nna ọ bụrụ na ị chọrọ ịta anụ ị ga-eji ọbara nke gị wee megere kwụọ ụgwọ ịtaba anụ Chukwu anyị ekwekwa ka nwa nwere ọbara ya kwụọ ụgwọ maka anụ a chọkwa dịka na anụ ka ị were taa anụmanụ nna ike nwa mkposi ịmụta aka eji m ahịa ekwesị na-abịa gị si ebe a wee pụọ mgbe ọbara ga-efe gị n'arụ ọbara ga-apụ gị n'arụ ka osisi dị kịta ọja ka o si wee dị ka osisi dị nke kịta gbam ihe ụtọ ọbara si wee pụọ m n'arụ ọkụ oge dịkara gbubido otoro gbogbukwu egwu obi na-atọ gị nso asọ nne chelegodi ya ka ime ọgọ ka anyị na-agba ụtụrụ gbagbukwa gị anụ ọfịa ụkwụtarị mmụọ nke a nye mara ka agwụ obi ahụ niile na nne nwata ime nne afọ m bụ Ikenna afọ m bụ Obinna anyị bụ ejima anyị na-abụbụ ejima afọ m bụ Adaeze Nneọma Adaeze Nneọma nwa bụ onye ka ị bụ anyị fụnụbeghị gị n'obodo anyị mbụ abụ m ofu nwa nwaanyị Igbo Ọnịcha ejiri kwunochi obodo anyị ya na ịbụ Adaeze obodo anyị eziokwu mana anụ m na ụmụ Igbo niile nọcha obodo oyibo abatara m anọnyere nna m tupu m laghachi ọzọ Obinna elukwa ma nke ndị nche gị ọ chọrọ m ka ha soro m n'agha eziokwu ịgba ife maka nkwụsị ịkwụsị a ga-agwụ gị a na-agwụ egwu nwanne nwoke na-agwụ egwu anyị agụrụ gị egwu izu ka nna agwa gị maka nkwụsị ịkwụsịrị anyị a ga-agụrịrị gị egwu ụbọchị ọzọ anyị na gị ga-afụ ka anyị gị ọmọdụ
No. Hi. Ezigbo Ka ebe gazi? Asị ka m gaa n'ere ha n'obodo. Ka ị gaala n'obodo? Ebee ka ị nwere na-agagharị? Ka ị pụbara nọ ịka akpọ ụmụ agbọghọ a ofu n'ime ụmụ agbọghọ nọ n'ụlọ osologo n'ụlọ. Achọrọ m ka ha soro m gagharịa. Biko, ị ga-apụ ọzọ gwa mmadụ. Mmadụ ga-eso gị wee pụọ n'obodo nwee ka o si wee dọkịta. Nụkwa ihe igwe kwuru. Anụ ihe o kwuru. Ọ ka ọ dị mma. Amazịkwa m ihe ji ya ọkara Igbo. Ya ka m na-ajụ ka m jụọ. Mgbe Adaeze mepegoro ụzọ n'abalị, eche m ọkara Igbo na-abịa. Ihe njikwa. Ọ ya abịa. Ikenna, onwezikwa na-aghọta n'ụlọ akwụkwọ anyị ahụ. Ịma ife, ikwu opio, nwere ihe mma a na-atụ ike ụlọ akwụkwọ agwụkwọ m eziokwu. Ọ bụrụ mmasị ego anyị na-atụfu agụ akwụkwọ a ka ha were kenye abalị onwe anyị ụtọ ezigbote ife na-eme. Mana ga-emekwa n'onwe ole, a ga na-agụ nke gwụkwa ahụ. Bịa, bịa ndị mgbọ Ebus. Onye ka ị na-akpọ ndị mgbọ? Nyegodu mmadụ na-aba ahụ. Ụdị ibu na-agbasala akwụkwọ, unu na-aba nọdụ ebe a ka anyị na-efe akwụkwọ. Anyị nwa alachara ipu efe akwụkwọ anyị nachite azụ n'ekwudokwu unu ebe. Nna hapụ ha, a na-emeka ka onwe ha ma ndị ọkachamara isi ahụ ma nwere ihe ofu ihe gbahara uche. Ụmụ ka isote agwọ. Aghọtaghị m ka isi eme chaa. Ya anyị akpọkwala egwu ugbu Ifokọsịkparịa m ọkpala ezi mana oge bụ ụzọ gbuo ewu. onye mgbe aja afọ Ndị ọkpọkwa dị onye na-azụ onye mgbu ọ kpọ dị atọ ezi itibere ife. ka o sikwa ọmụ ya dịrọ mma. Akpọ ogobi na isi na-enyi nwe akpọ gị ike na isi na-enyi nwe gị ike ọ bụrụ na alụ ụmụnne m otu na oge ịchọ ka m bụrụ ike gị na mekọrọ nwa Ifilifan na-agwa gị nweta ụmụazị a wụsị ọzọ o si n'aka ugbu a ka o si n'aka ga-ebizi n'ime azụ ụzọ be anyị. Mama kedu ife ọ gịnị na-eme Chukwuma? Kedu ife igbukwa anyị bemelụrụ ụlọ arụ mgbe ozugbo mechie n'ọnụ ka papa unu nata n'ụlọ mgbe papa unu natara n'ụlọ mgbe ekpesasịara ya ka ọ bụ na o nwere ife ome ka mmanụ mbe na nke bụ oke ozugbo mechie n'ọnụ biko ozugbo mechie ọnụ banụ n'ụlọ ọ gịnị na-eme n'obodo a biko Ili ife mmiri eji akpụrụ m n'ọnụ ya Gịnị mere eji akpọ m ọnwụ mmanya ewe Ikenna Obinna Ikenna aghọtaghịzi m nke bụ na anyị na-agafe na ndị mmadụ a na-enesi anya ka ihe azụ akwa ebe ọ bụla anyị na-aga na-asị anyị jikwa wee mee nke anyị ji wee mee nke a awezikwa ya nghọta awezikwa ya n'ihe ọbụla nghọtakwa negodi nnọọ ka isi akọfusi akụkọ ịmụrụ na ọnụ ga-ekwurịrị ọnụ ga-ekwu enwere ife ọbụla ime n'ụwa mmadụ na-ama ekwu okwu ya ịdị naanị a ga-ekwu okwu ekwuru ọtọ a ga-ekwu okwu ihe ọbụla ime n'ụwa a ga-ekwurịrị okwu wetara ebe si apụta tupu ihe niile a nkịta ndị obodo na ezigbo agụụ na-agụ m ebe a
agụ ezigbo agụ dị m ebe a. Enwere ncheta kịta ozugbo ozi kwupụrụ na agụ a enwe ife gbaa m n'uche kpam kịta kekwana ihe bụ ya nke a bụrụ ihe nna chiwega abụkwa nke ụmụ akụrụ aka ka nna gwa kịta bụ kpam ọ bụrụ anyị na jenebe njọ ndị a okeruru anyị cha ewere ya Ikenna ọkwa n'isi dị n'onu a Ikenna akwa mamife Ikenna Ikenna akamadekwu ya akamadịla Ikenna ihe ọ bụla imetọkwa iburu ya n'isi onwe gị akamadịla ya alụghị ajọ ka Ikenna nwanne m ofu ya na-enwe m uwe ebe ị nọ iso m eje kịta akọ na isoro m eje gị na-eso eje ọkwa ịgwa m na agụ na-agụ kịta ụdị agụ adịghịzikwa agụ ma ọ bụla ụdị a gaba sọ gị apụkwa m gaba ụba maka mgbe ị ga-mmebikwa gị ewena m jide lie sọ gị lie sọ gị ha Ikenna chalụ nụnụ mgbe ọbụla ị na-enwe nkiri nke iwe na-ewere isi biko chalụ nụmụ nna anyị kpọrọ m o nwere ọzọ ndị kpọrọ m na-abụrụ ụdị agwa ụmụazị na-akpaba ọ na-adị agbawa m obi amarọzikwa m chibụ anụ ọzọ ya bụ ife gwụkwa m ike akwụkwọ ka eze ede ọkwa ụmụaka na-aga akpa agwa ọjọọ mba esi na ụmụaka ka bụ na nesa afa ya ama ife na afa ka amarala ife ka esi na chibụ anụ ọzọ nna ya ụmụaka ka babụ na ya na-egbukwa ọnụ egbu kedu ife na-achọ ka emeva anyị eji nwayọọ ụmụazị ka babụ baka ya ama Ikenna Obinna ekwebụrụ sipụta ewu unu ka achacha kata ewu nne anyị vasị na ka achacha kata ewu kpọbana ya n'azụ ụlọ nna anyị na-agwa na ka achacha kata ewu oye nna ya n'azụ ụlọ nna ya anụ ụmụazị agwa na agwa achacha kata ewu ọmaka na iwere ezigbo akara aka na ọmịbanene okwu ka akpụ n'ọnụ ekwu kịta ọkpụrụ uwe bata ebe isi na agba achịchakpata ewu ọgba ọchịcha ka gbagba gbagba na agba achịcha ya na-esi na ọgba ọchịcha ka gbagba gbagba ọchịcha na-enwe ahụrụ na ụmụ agba achịcha gbata ewu ọ dị mfe ịnego ya na abụ na nwere ajị dị ya nekwa nke nwere oke dị ya Adaeze ya dị m n'obi fụnanya gị kala m obi onye ga-eti ya ihe nkewa ha ka na-egwu egwu Adaeze ya dị m n'obi fụnanya gị kala m obi onye ga-eti ya ihe nkewa fa ka na-egwu egwu Nneọma Adaọma Nneọma Adaeze obodo anyị Nneọma Adaọma Nneọma Adaeze ọ dị m n'obi Adaeze ọ dị m n'obi fụnanya gị kala m obi onye ga-eti ya ihe nkewa ha ka na-egwu egwu Adaeze ọ dị m n'obi fụnanya gị kala m obi Igwe na-akpọ gị anyị fụrụ ya na ụmụ maazị Ikenta
na-apụda ala onwefe emegide isi ya na ịchụchalụ ndị ga-akpụkpa ha n'obodo a ịfụrọ ọ bụrụ ndị ala ụmụ ejima bụ ike nta ka gị na ha na-ayị nna m kwụsị ihe a ha bụ enyi m ahụrụ ha n'anya ha na-eme anya ịfụrụ ndị n'anya onye ndị enyi gị ị na-apụ ala chere ya na afụrụ na nzipụrụ ije gụọ akwụkwọ aghasa anaghị isi igwe bata n'obodo ịchọcha ndị gụ na ha ya akpọ ọkpa ịfụrọ nọ ndị agha na ndị abụ gezie ntị ka m gwa gị mbọsị ọbụla ị ga-anwa anwa wee si n'obi a wee pụọ mmadụ esoro gị ma o wee nọ na ntị ọfọzi ịfụnanya na ị na-akpọkpa ndị agha ihe m na-eme gị ikwuo na ugo na ọgbagwọ na ayị ugo na ọgbagwọ na akpụkpa jiji ugwu anyị nọ kedu ụdị ife bi ya eze mmụọ nke anyị bịa be nne TV na abụọ udo adịkwa ike nta ọ na-aba agbara ụzọ were mgba ọ nara echi maka na ọ na-abụ nwata jiri ọkụ jide mma n'aka ọkụ adalịa mma eyie ya o ji bụ ụlọ ụkpana okpoko gburu ntị chiri ya maka nwata saka ụsali ogu magana ọdụwa anya agba eze mmụọ iru nna anyị na-atụ agụta akwa nne biko gbalị ekokwe nghọta maazị Kenta onye atụrụ onye kọwalị ya ego eme n'isi nne na n'iyi ewu maazị gị bịa kpụrụ n'okwu alụsị m gwafa fakpụnata nke onye li ya gbọọ maka na ọ da-afịa arụ ọfịaba arụ eze mmụọ dịka ewe n'iwe mụ na ekpụgebe ịgbata ma marụ na ewu ya bụ ewu ka kpọkwụ n'azụ ụlọ ka nje pụchalụ nwee ndidi maka ejiri ọsọ alacha mkpịsị aka ejekọrọ ịfa bịa n'oko ọkpọta nkụ ọrụ asịgokwe na mgbelebevali egwu ya bụ ewu ya nata mana oyi oyi eji ibe na mba ji isaa ị na-egekwa m ntị ofu ọkụkọ ọcha na-enwere ntụgwa ọjị isaa bancha ya adị mee mkpụrụ ụbọchị ịnọ ofee gị na ndị be ya ekilie mbe na ekike ya maka na onye na-ekili ekili adị ekpo ntụ onye a na-ekili ekili adị ekpo ntụ ọgwụ ka ọra m n'ọnụ eze mmụọ ụtụtụ zanzam ụtụtụ mba eji ibe ndị abịa ya ha ka eme n'ife ọbụla maka ya bụ ewu ụmụaka pụọ ụtụtụ chi na-emere anụ bụ onye na emekwu mmụọ mma akwụ ndị na-abịa ibe m na-agwa gị bụ na m ekwusigo ọgwụ ka ọra m n'ọnụ egbe bịala ije nwụna ọ bịala ije nwụna ụmụaka na-ebe ka mata n'obodo a ụmụaka na-eme ka achịta mọkpa na mbara ilo anaghị elekwa lụkwa ọhịa lere lụkwa ike nne na obinne maka akwa ibe akpụrụ aka Apa
Hey, Janet. Ịma na ọnọdụ amụghị nwa mụ na nwanne gị nwoke a ọ gbagotegokwa. Ọ kpụigokwa arụ, kpụọ izu, kpụọ ọnwa. Amaghịzi m ife m ga-eme. Nke ka nke bụ na ọnwa agala aga ka anyị jebelu teaching hospital nke dị n'Enugu. Elu ebe ahụ dọkịta nke kacha dọkịta, the highest gynecologist n'ebe ahụ ka anyị fụ. Ha wee welu specimen niile ha ga-ewelucha n'arụ anyị wee si Nigeria send ya America. M na-agwa gị eziokwu, ego ebuje ije abụrụ obele ego. Obodo oyibo? Ebe o rugoro ya nọ izuụka gara aga ka fakpụla ya si anyị na rizọtụ anyị apụtago. Ha echebekwa Enugu wee lụọ ebe a wee weta rizọtụ. Dọkịta wee sị na nne sigo m arụ, nne nwanne gị nwoke na o nwere ofu mkpụrụ ife nyafu n'ime arụ anyị na-egbochi anyị amụghị nwa. Mbanụ kesi ụdị ekwensu bụ ya bụ n'aka mmadụ dị n'ihe a nke bụ na nwunye na-eme ụnụ na-abụ o nwere ofu mkpụrụ ihe. Ofu mkpụrụ nwanne m nwoke akwa nwa ekwezikọkwa ibe n'ezinụlọ. Ngwurube anya ya echizinụ oke ụdị onwe ekwensu bụ ya. Ọ ya ka m ji kpọọ gị ka idum yọọ nwanne gị nwoke ka anyị jee na nke ndị gọọmenti ka anyị jekwute n'ụwa. Biko ọ bụgodị sọsọ ofu mkpụrụ nwa, ọ bụgodị ofu nwa nwaanyị oskolu m biko ka akwa nwa bee n'ụlọ m ka ndị nnukwu ụmụ nwaanyị ibe m. Janet, biko. Janet, nwanne m nwoke anyị bụ ọ ga-ekwe. Ọ ya ka m ji kpọọ gị, ọ ga-anụlu gị okwu. Biko, ọ ga-ekwe. Biko. Igwe biko fakapụkwa na ụmụaka ịmapụkwa n'obodo a echekwana na ọnya bụ ụsa ife adapụta anụ. Igwe ọ na-abụkwa na ewele aka nne tie nwata ife ewele aka ekpedo ọchịtị ya azụ. Ana m ayọkwana ayọyọ n'isi ụmụaka fa ya agbanwekwanụ. Ike nta mechie gị ọnụ. Ịmụrụ na-ajụ ụmụazị ka ị mụrụ anyị n'obodo a. Igwe arapụkwa ịchụpụ ụmụazị a n'obodo a, arapụ ịchụpụ ụmụazị a n'obodo a. Ma na ụmụazị a ga-elekwa obodo a na mgbe na-adịghị anya. Ngwa Ikenta, ị na-achọ ịgwa m na ịmarụ na ụmụ gị a na-achụ ụfa n'ụlọ akwụkwọ maka na ha tiri onye nkụzi ihe. Igwe Enugu ọ sị na ọdị na ọmarọ ichie Enugu n'ihe ọ na-ekwu. Igwe ọkwa na-ekwu maka ụmụazị a. Ọ bụ m uche m si achụ na ụmụazị a si ka ha afụ ata ha ezigbo afụ ka nwa ma ha esi na ya mụta ihe. Igwe ọ na-abụ apịa nwata ihe n'aka nri ewere aka ekpe dọghachite ya azụ ka mmadụ ma ya amụta ihe n'ihe ahụ eji pịa ya ụtalị ahụ. Ọ rakwa m ka ọ dị n'ọnụ. Ichie dala ọnụ ụwa nụkwụ m nke ikwuru ihu nọ na-agwọkwucha ada mma. Ikenta Igwe anọ m ahịa yawa mana mara amala na agwa ụmụ gị ajọka. Ife a na-ekwu maka fa ọ dọrọ ntị mma chaa mana nke bụ eziokwu bụ na dịka ichie kwuru bụ na anya ya atụfu ụmụ ya mụrụ atụfu. Ihe mere ya bụ na nwatakịrị mejọ agwa ya na omejọ zụọ ya etu esi azụ nwatakịrị.
a na-aba atụpụ nkịta akọ egosi ya ka ọ ghara ịbụ mbọ ka atụrụ ya dịka isi wee kwu ichie a ga-ata ha afọ gbakwaghị ihe kpatara eji wee tafa afọ a wee na-agwa ha gbado anya ha gbanwee maka ike nta anya gị kwesịrị iru ebe ụmụ gị nọ nwa mmadụ mụrụ ada akarịa anya gị ruo ebe ụmụ gị nọ maka na ha werekwa aka na-aga ha were aka na-aga obodo anyị abanye na fawa igwe daalụ ofu nkwa m na-ekwe bụ na mma agbado anya fụ na azụ m ụmụaka ka fabụla ezi ụmụazị ya abala obodo anyị ụlọ igwe ya bụ ekene ka m pụ onowu ichie daalụ ozugbo hapụ na ya hapụzie na ya apịago nka gee na ntị bịa ihe emela ụmụ bụ iji wee ruo na uche ụnụ dị ya bịa ike nta na ụmụ gị ahịa naghị ụmụ gị n'aka ha gbanwere ihe a ga-emefa nke a bịara ha agụọ ha agụụ kpọrọ ụmụ gị na bịa nwoke ịgbaka mbọ ekweghị ike nta gị na-amara ụmụazị ọnụ ụwa ụmụ gị ya egbu negodi ya pịa m n'azụ pịa osisi ya m azụ igwudigwudi aka bụ mpa anyị nọkwa ebe nwa okwu ihe okwu apịa ya ịtani ka ndị na-enwere nna ogibe ihe dị na ebe anyị ọgwụ ihe dị na ebe anyị ọgwụ ala bụ ịpụta isi m lele soro gị bebe ihe obere na-eme lesoro gị bebe ihe obere na-eme kịta na-esi ebe m ọmụma gị soro gị bebe ihe na-eme obere gị bee ya ọ bụ n'iso mmasị gị ka egbofu ụbọchị ebe imesi gị dị ga-eme imego nkịta igwe wee kpọzi ya pịa ya ịtarị ka ihe ozu ifo ka ime ka ozu ifo ka imezi ya ọmadịrị ndị a na mma ihe a nụrụ ọwụ eziokwu. Gị na-abụ eziokwu. Anatara m. Ọgbọ m na unu tiri onye nkụzi ihe. Nna m wee nye iwu ka apịa unu tara. Eziokwu na apịala ya ụta. Mana ihe a bụ asị asịgbodoro anyị. Asịgbodoro anyị asị. Maka gịnị? Anyị na-ekwu nna gị ekwere ego anyị ntị. Were nke anyị kwuru. Ya ma o ji pịa ya ịta ya n'azụ. Ihe unu na-ekwu ugbu a bụ eziokwu. Eziokwu. Ka ga-esi wee chọọ onye nkụzi ihe. Uru ka ga-esi wee chọọ nkụzi anyị ihe. Obinna asị. Mana anụrụ m na achụrụ unu n'ụlọ akwụkwọ. Ee, achụrụ anyị n'ụlọ akwụkwọ nke bụ eziokwu. Mana ofu asị asịgbodoro anyị mere eji chụọ ya n'ụlọ akwụkwọ. Negodi were ịta ka osisi amazụ nebere azụ m. Nwa gbaghara m. Ọ bụ na nna ya ihe a kara ime. Biko gbaghara m. Ezi nwanne m. Nnukwu nwanne m nwoke. O nwekwa n'ihe nji maka ya wee bịaba. Afọ awa nnakwa na-agba ọsọ ehihie na nkịta.
Nwekwana ihe dị mkpa nji maka ya wee ịma na o mee na 12 years gị na nwunye gị nọrọ alụmdi na nwunye amụtaghị nwa afọ 12 zuru ezu. Nke bụ nna ọ ya ka anyị si ka m bịa ka ntụnyere gị arụmere ama m na anụrụ m okwu ka unu jee na bende gọọmenti ka unu jee kute nwa ọbụnagodi ofu. Ha emenike arịrị ka nje kute nwa ọbara onye ọzọ kubata na be m ọgwe mba gị nwa jee na be dị mụ ozuzu eke mụ ozuzu afọ oye na nkwọ mụ nwa ejezi na gọọmenti o je kute ya ekuta guba be m nke ekuta atụnge nke ekuta atụnge ha ncha na be m ka o wee bụ na nso n'ife a na-eme eche m na o nwere okwu iji bịa ya nke a bụrụ okwu nwanne m ọ na ọ dị etu a ha emenike eberebe bụ nsogbu adọrọ onye ọbịa anụgo m ife ihe m ji si wee fotere onwe m n'ọkụ atọkwanụ m biko ka ezi ite ndị nsi gbasara n'ọkụ biko no ka ndị nọ n'ụlọ nna anyị hịa chimo ndị idobe nsi gbasara n'ọkụ biko atọkwa m ọ bụrụ na ọ pụta ata nna anyị nyere m nnukwu ego m na-eji wee si nnọọ nri atọkwa m nekwa n'anya biko no bịa nwaanyị na-arị akwa na-akagharị n'anya mmakwa ebe a n'ụlọ ka njeje weta nnu m na-etinye n'ofe nsikwasa afọ ọzi m ite abụrụ m Elisha abụrụ m mmiri ọzụzọ nna anyị ọnwazi ibe mkpu n'ime ị na-atagharị agba mechọnụ ị na-atagharị agba ya wụkwana azụ m nwa ji aka m gaa n'ime ahịa jee họtacha m isi okporoko ka ị wee siere m nwa dakụ dakụ ka ị na-agba m n'okwu ekwekwala ka iwe we m agụụ na agụ m anụ m ebe na-eche butere m nri agụụ na agụ m biko anyị nwere nzukọ anyị chọrọ ije ka e wetere m nri nna ike ihe ịchọ ka m mekwa anụ kịta nna
Na bịara ka mmanụ n'ife anyị eme n'ife a. Afọzi m nne, afọzi m ofe, afọzi m ite. Ị ma ihe ga-eme? Ị ga-aba n'ụlọ kịta jee buru ngwongwo gị niile na ba ya ihe ga-eme. Nna anyị biko iwe ego tii n'akpa jee doro brezi na pat bịa na agwa m na eme otoro gbagbukwe atọkwa m ọha na eze dono kekwa na ụdị nke bụ nke afụ n'ọkwa m ụdị akụkọ. Madam, biko ego na ka ị na-ele mmanya dị n'elu ebe a. Nke bụ ka mmanya. Nye m mmanya nke a dị n'elu ebe a. Ifi na che nwere afọ. Ke mmanya bụ ihe a. Nke a na-achalụ mmemme. 100 naira. Ise 100 naira. Ọ bụla 60. Ada eli ya 60. Ọ bụla 80. Mba. Ekwu ya dị na mudere ọnụ a biko. 85 naira nkọ. Biko pụọ na shop. Pọba ni chọrọ igo ihe, ịmara ịchọ. 86 naira. Ịmara ifi na-achọ. 88 naira. Biko gaa kele. 90. Ya, ọya nji 90 mmego nwe ya. Biko gaa kele. Ngọnụ ka ịpụ. Ịda anụ mmanya. Ah. Okay. Gabazianụ. Ewe na nyiwe o nwanyị. Ezulu ga-akpụgo. Onye ezulu? Ikenna na Obinna. Fe ezulu ga-akpụgo. Hey! Kebe ha si? Fast user. Kede ya kemono. Ikenna na Obinna. Onwere ife na-adịrọ n'ime ya egodi okpoloko ma anụ ya na ndị a na-esicha ụdị nne a akwala aka si nne nke a onwere ife na-adịrọ n'ime ya ifufe aka okpoloko ala ya na ndị a na-esicha ụdị nne a ntụta ha na-alụ ihe ọbụla nkwu na-eso ma na-eme ya ọkwa ife na ọ na-adịrị anyị na mma adịrị anyị na mma onye ka m ji agwa gị ihe ọbụla si gị na-eme ya isi gị na-eso m enwe ife ndị asị gị Ono bia na shop m just soup na le biscuit na le bread. Na le mmanya 85 naira. O we bule to akuru si we dia bukola akpum. O igwe ga nu nka ka akpolu nu. Ko na. O we. Biko. Na wada wo we na ta luta. Biko mera. Ko ta kanye ge. Anda wo wele wele. Ya kunu ji we na school. Na dia ga di school na ka de fo ya. Aya. Biko kanye ge. Una ye le. Mama. Mama, kile bako nile. Chuma nwa mbọ. Ido bensi kwasalo ka ndị ajeti aka rolo mwana. Ito fe nka ya. Ya nwanne m ito ofe m. Mama, ke ofe ngini bia? Ofe egusi. Ofe egusi na isi m siele ya. Ya ka ndị abụrụ n'ọrụ ibe niile. Hey. Mama fukwa mo fa o. Afu mo fa o Ikenna na Obinna. Fun wa bo fa ya. Kene? Obinna ni Ikenna. Obinna ni Ikenna kwa. Fun bia. Obinna ni Ikenna. Eji ma anya na abu. Na ebe. Ha. Waju ku na nke madam wonwe Jesu la bia. Abia ka faji na elu fa. Hey! O gini na eme n'obodo a. Choma nwa m. Ibe na asị ka ngwa nkịta abụ n'igwe ya anụ nka. Gbam. Ndị ichie ya anụ nka. Gbam. Ndị ọzọ ya anụ ya. Gbam. Choma. Ibe na asị ka ngwa nkịta. Ana m eje bụ igwe. Ka nje na nke ndị ichie. Ka nje bịa. Maka na ọ na-egusi ya narụ. Ka ọ dịbe ezi ya dịrị efu. Ofai mba.
Anụkwa m ọzọ. Chelo. Ọfa mere gịnị? Na ha họrọ ite ofe. N'ekwanụ m anya o. Ụmụaka na-achị imerụ ala. N'oge mmadụ ya fụrụ ụmụ ejima bụ Ikenna. Nne. M na-emebi ife anya. Anyị amụ ife emeli ya. Na ụmụaka ewe na ka onye nwenụ ya ama. Ụnụ ya anabazi o. Igwe. Anyị nebe ya anya. Igwe. Biko bụ mbọ nebanya bụ okwu anyị mfụma. Nsogbu akụ. Daalụ nọ. Igwe. Anyị adụlụ nọ mma. Anyị adụlụ nọ mma. Oge ọnwa bụ ife abụọ. Nnamdị. Igwe. Nnamdị. Gasị ike. Igwe. Achọrọ m nke ị gaa kịta kpọrọ ụmụaka jebe na nke Ikenna. Unu iwe na be ya. Ekwe m ụmụ ejima ya wụta n'ọfa. Gbakwuo nna ha bụ Ikenna ya soro unu bịara ebe a. Bụ na-ezikwa ozi ka ọ na-eyi na ndị ichie bịa. Ndị ichie nọ nso ha bịa. Gawa kịta ọsọ. Onye megide kụziere m ihe n'obodo a. Ọ gaa n'ijeje họrọ ite ofe mmadụ si nri. Nke a bụrụ na agụrụ na agụrụ ada agụrụ ọnụ. Nna Ikenna, kedu ụmụ gị? Ogiri. Igwe si abịa akpụta fa. Ọsọ na fa gwasị gịrị kwa. Ogiri ka mbe. Igwe si abịa akpụta fa. Nna anyị. Nna. Kedu ihe ife ọ? Igwe si abịa akpụta ụmụ. Ba n'ụlọ ya. Anyị baa n'ime ebe a. Were anya anyị na-abụfụ ha. Ị ma na ị nọ n'ezigbote nsogbu. Ya nọdụ na na-abụgola onye asị. Baba nọrọ ya. Ikenna. Igwe ekwugula okwu ụmụaka ya ebe a ịyọrọ ayịyọ. Ichie yọkwuo ayịyọ n'isi ha. Nsị ka m gee ụnụ ntị melụfe ebere ka a dọfe aka na ntị ka amalụ na ha ya esi na-ewe mala ife, mana agbachiziri ha nkịtị na nke ha mere eme ha wee mee nke ka nke. Ichie na-akwado ha. Ichie ọkwa gị na-akwado ha. Awụkwụ nwa n'azụ anụ nụrụ na ntị na be anyị na mmadụ ji eje họlụ ite ofe mmadụ. Ọ bụrụ agụụ na agụfa nke a baana n'ife ọzọ maka na ama na-epụrụ inye ju ha afọ. Mmegwu Ichie na-asọpọt na-enye nkwado. Alụka ha ụmụ ejima unu emelụọ n'ala unu ewee na ka onye nwere ya ama. Dịka igwe mbụ ike obodo anyị nyere m wee bụrụ igwe na ike gọọmenti nyere m wee bụrụ igwe, ana m amapụ nnụ abụ n'obodo a. Igwe kịta ka ịbịa chiama njibido n'obodo a ka ịbịa ụlọ nwa anwala hụ n'obodo Ikenna amapụ ma ngọ dịka azụ ha
Ibe kuna joy ka bikono. Ya, vamos fuera. Ibe bikono na lo mo papa mo mo ka ni ibe bikono. Ibe kana se kwa ko do mo ka na se ibe bikono. Ibe kana se kwa ka ba ni ibe bikono. Una casa. Just come on over there, I don't want to know. I am Adaeze, ọ mụtaziere gị nri. Adaeze, ọ mụtaziere gị nri. Achọrọ m iri. Ọkwa ịma na-eri ụnyaahụ na ọ nwere ihe baghị afọ. Nneọma. Siri m nye nri ebe obi adịrọ m mma. Si ebe a pụọ. Nneọma biko ka m butere. Agbaghara m. Ikenna ke yo. Ikenna kiki akpọkpọ. Ikenna kwele wego ugwo. Nga akwụkwọ gị isi o. Nga akwụkwọ gị isi o. Nchụpa chụpa n'obodo gwa ka o si n'aka. Kiko shoburu m. Kiko shoburu m. Ana ya ebe ọ bụ na ifo. Ka ndị na-ewolo nna. Kwele wego ugwo. Oya bụ si n'osi m n'aka. Galowe ka ngalowe m. Gakwalowe ka ngalowe m o. Galowe go. Obinna. Agwasigo ngi. Edere anụ ya agwasigo ngo. Obinna.
Hello, Obi. Kedu kwanu gị kedu gị? Bịa n'ozugbo. Anyị nọ na Apex Hospital. Nke a dị n'ebe Express. Bịabanụ. Biko nụ bịabanụ amakwa m na ndị akpọtago ndị uwe ojii ebe ahụ. Ọ bụkwa na ị bịara ndị ahụ ike ịkpọrọ m jewe nga. Dọkịta na-enetu ya. Bịawa. Ofu nwanne nwe ofu onye nwe n'ụwa. Nna biko ebezina nụ nwanne gị ama nwụ. Biko ebezina. Chukwu ame nkwe ka m gbuo mmadụ. Chineke ame nkwe. Biko nyenụ m nọmba mfe unu ma ọ bụ m unu ka m kpọọ ọnụ ha. Gwazi ebe anyị nọ. Isi gịnị? Nọmba mpa gị ma ọmụ onwe nwanne gị nọ n'obodo a ka anyị kpọọ onye bụ unyi biko. Enweghịzi m mma. Nyenụ m nọmba mpunu biko nyenụ m nọmba mmunu ka anyị kpọọ ọnụ anụ tupu ihe a emebiwe. Mama anwụgo, mpama anwụgo. Isi gịnị? Mma ga anwụgo, mpa ga anwụgo. Ndị obodo chụpụrụ achụpụ enwerezi ebe anyị na-anụ. Ewu chino. Kekwu ihe ndị isi wee kote. Kama nwanne onye onwebeghị mụ na nwanne nwoke ri ịbịakwute ole nwanne nwoke esi ike esi. Biko nwoke onye zi m biko na ebezina biko ebezina. Kama nwanne onye onwebeghị ihe nri agụọ na-agụ m na-agụ nwanne nwoke ịbịaburu moto gị kụtuo ya. Enwere ebe anyị na-alarụ. Onwekwa ebe m na-alarụ. Ka ị ga-anọ o tee na-achọbara gị ngwanụ bịanụ ka anyị naba na chi na-ejinụ bịanụ ka anyị naba a na-achọ gị bilienu ka anyị pụrụ bilienu ozuo na mmiri bilienu ozugbo na akwa nke idebere ozubelu bilienu a na-achọ gị Bilienu zonano bilienu kaipo soge kaipo Kedebisi Noma Kedebisi Kedebefre Pepe afro me eba ya no mês mana no cara Pepe O chole kwa ro
Adamma. Kedu ka ebe a na-azụ ụlọ nọ ndị mmadụ na-eche ebute m ndị ka nlie onwe fe na-eme nna anyị onwe ka arụ si eme m ọnọdụ ụmụazị a dịrọ mma nna anyị ka anyị bụkwanụ ka anyị jee chọyalịba ụmụazị a ka anyị mara ebe fa nọ nna anyị otu arụ si eme m ọ na-egosi m na ọnọdụ fa dịrọ mma ụmụazị a ka nsịnụ ka nkwọ ile o nwere ife na-eme ụmụazị ebe fa nọ bata n'ụlọ bụ ime nne ka nlie maka na arịrị ka mụnwa dị ife adị mụ bụ ike nta bụ dị arịrị nna m wee nwụrụ nwe bido mgbe atagide afọ welo kịta na aba nọ n'ebe a ta afọ ụda ịlụfa agbatara n'ihe ọkwa ụmụazị a ị na-ekwu ihe anyị na-ekwu ihe ọrịa aka ihe na-ekwu agbatara ka anyị jecha ụmụazị a na otu ose mendarụ n'ọnọdụ fadịrọ ma agbatara n'ihe okwu bi na-ekwu ihe anyị na-ekwu Adamma mba nna weche ga-eche ịbịakwunye m nri mpụta m na ya eme ife ị na-asị ka chọfa nụ ọrụ ike n'obi ike dị n'obi nne ọ dị njọ ọbụlụ nke nne ọ dị mma ọbụlụ nke nna ife aka ya na-egwu nyabụlụ ike nne na obi nne nyabụlụ ọ dị mma anụ ọkwa echi ka onye dibịa oyibo ya hapụ echi were ego jee kwụọ ha natabazi ụkọchukwu na ọrụ Chineke alụkwa eziokwu ọ gara ịbụ ọ bụ na ọ nwụrụ anwụ asị na ya bụ ndị be anya gwuru opi kwue n'ọnụ maka abụ anyị na-atọwa ụtọ kọrụzie na-aga na anyị agwọ ọgwụ ego ka ezi o nwere mgbe ọnọdụ ugo jide ebe mma nke kpakara ibie na nkụ asị hapụ ya n'ọ na-aja ofe ka ọ bata ife a ọ dị egwu nsogbu adịrị ezigbo dị obi dị m aṅụrị isi wee nọnyelụ m na obere ọnwụ anyị ọnụ m ihe nkala ịkọ a na-ekwu na m atụrụ atụ amụọ m amụ njideze nke onye ọzọ mụrụ gbuo ọ dị egwu nsogbu adịrị ọnwa ịbụ ọnwa m nwere ife dị iche o nwekwa ofu ihe nchọ ka ihe ọgụ ụmụazị ahụ nje ebujelufe nne n'ụlọ ọgwụ ha na-akọsịrị m akụkọ ụwa ha sị m na ha enwere nne na ha enwere nna na enwere ikwu na ibe ndị ụmụnna ha chụpụzi ahụ nwere na-emeta ha mee ndị makwa na ngagharị ka ha na-agagharị n'okporo ụzọ na-anyọ mmiri na-egbu nwekwa onye na ha ọnụ ha anọ biko ezigbo dị na ama m na ọ dị ọdị n'izi ama m na ọdị ọfecha mana nna anyị biko anyị nwere ike ịkpọbata ha n'ime ụlọ a ka anyị na ha biri obere ihe ha ga na-emenwu n'ime ụlọ ọ bụrụ dịka ozi ụlọ anyị rapụ ha na boys quarters biko nsogbu adịrọ m nke ọ bụrụ na fabata ọ bụrụ ebe ndị ọbịa na-anọ enye ha anọdụ anyị atọgbozi anya na-ene ha ife dị oriju ha afọ discharge ha mkpọrọ ha meta ị ga-eme m ka obi dị m mma o amara m ị ga-eme m ka obi dị m mma o efifi ọma gịnị isi m efifi ọma nwe ife na-esebulu mụ na mbụ ịmara ife na-esele mụ na anyị
mgbe iji wee duru ụmụ wee duje na nke igwe awe chụpụfa n'obodo gwa enyi mere enyi ya ị marọ isi m efifi ọma kedu ife ụmụ mmadụ ife nwa na-adịghị eme eme iji wee duru duje na nke igwe awe chụpụfa n'obodo ntị ka m gwa ya ọ bụrụ mụnwa bụ onye kpojela ụmụaka gị na nke igwe ngwa gwa m onye chụlụva fabụ ngwere kpatara nkwa arụsị ka a bịala fa ọlụ ọ chụpụrụ onwe fa n'ụgbọ si ụgbọelu tara fa gbagokene m ife ava na-eme a na ọdịrị eme eme n'obodo a ka iji wee jee wee kpesala igwe ji wee chụpụ ụmụ m ịchọ ịma ifefa mee gwa m ka ịchọrọ ịma ifefa mee kedu ifefa mee anaghị eme ya ite obe nya ka iji wee gbaa ihe ọkpọ ogologo fara igwe je kpesala igwe isi ozi ka ị bịa gwa m bụ nneba ịgbalụ je kpesala igwe ọkwa chụpụkwu bụ okwobi adịgo mma kedu ife na-emere m echiche ọma ana m ajụ kedu ife na-emere m echiche ọma mgbe enyi mere enyi ya na-emekwa m ya ka m gwa gị nye nwekwana mbọsị ya afụ n'ụzọ wee meme echiche ọma maka na ịnwe anya nwa adọ ngilili ịgbajekwa ebe ị na-agbaje ị na-ememe echiche ọma kedu ife ife anaghị eme ife anyị rụsị dị kpụtakwutakwu nke fa na-eme achụpụ gọva ihe eji wee je inwe ọkpa ogologo ịhazi echiche ọma echiche ọma nke ya ebe akwa echiche ọma nke yi echiche ọma nke a gwara gị na di ya gwa kedu ife unu mee mma akpụ ụtanụ vanụ wụsalivin itigbu eba na obi wee dị mma nchi ịtava nwụsali itigbu eba obi wee dị mma ị na-ememe echiche ọma nwakwa nwazi mmezi mmeme echiche ọma mbọsị ọzọ enyi mere enyi ya echiche ọma nke yi na-asụ m echiche ọma bụ nwakwa ya ọnụ ebe echiche ọma ifulia ifukachukwu si ya ma ọ bụrụ na igwe chụpụla anyị n'obodo nwaanyị agabụrụ moto ya kwụọ gị anyị karị n'ebe a kịta Dikeh kwụsị mmeri Ikenna mana ibụkwa ezigbo mmadụ ibụla ezigbo mmadụ ka ihe esi wee jekwa ndị a na nne na nna anyị awụgo Igbo nne na nna anyị ọ gị gburu ma nsogbu nwere ebe ị nọ mgbe ọbụla na-eme ka nkụba gị n'ife a na-arụ na-akụpụ nwoke akụpụ ka efe mmedi echi ọ bụrụ na anyị siri fasị na nne na nna anyị anwụgo anyị kara ị na-ebe ọtụtụ na-enye gị akwa ofu ụtụtụ akwa ịkwara akwa emekwala anyị tii mekwara iri ya dịkwa anyị n'ụlọ akwụkwọ charachara ụlọ akwụkwọ bọkwa nke a nwụrụ anwụ anyị na-eji n'obodo charachara ụlọ akwụkwọ ma ife a na-arụ ụdị isi arịpụta tụkwa aka ndị bụ ife anyị mma ịna ka uche tupu na kwụsị ịgba mmanya kwụsị nkoheli onwe ka ndị asịkwa nwee shọpụta a na-achọpụta ogige akwafa n'okwu ezo n'okwu n'anyanwụ ihe nwere ezo abụghị anyị na-akọ ibe igwe onyonyo ife adịgogo na mma bụ na ọ dịgo na mma ihe ọbụla zoro ezo n'ugbo jebe nke a ezori ya kịta na ịfọrọ gosi dịla anyị na mma ihe ọbụla ezoro ezo bụ ife dị na mma nke adịgola anyị na mma nwere ebe a nwere Ikenna nọdụ kilibe ihe onyonyo nọdụ na-amanye elu na-amada na ndị edelu ụmụ isi homework enwe nke ịma ba anyị imejela alụgụla denye debe homework gị Igbo onyonyo oluwa
ego mma. Tomis. Onye na afia. Na no mo ejimo emecha ba o. Iye ka mo wo onwe. No ya. Ani ko no no patalo no kuro ri ogo bo ala we patalo ri. No. O ga dero na ma. Iye me no no mi ya ngulu ngwe ni. Ego kwaze. Mesia meziusi. Agbo no wandi ichie. Akụkụ egwe ndị amaala akụkụ egwe obodo amara na ụmụ ejima abụrụkwa na ụmụ anyị nọ n'ime abịa nchelu na ọchị amụ nkere n'ọsọ kere ụmụaka kere n'ọsọ aha nkechi baa n'ime na ya ebe a na-edobe nkwụ ọkụ na-ada echebelu ndeda anya ịwepụta nwofu nkwụ ọkụ Igwe. Namba nnukwu ọbịa bịara gasị ike. Ọ bụrụ ụmụ afọ bata. Una kala no la no. Aga na ba maka enwe business aiji. Mana ọ bụ na la kwa no ka kwa no mma. Ife ya bịa na masị nwe ife fa na agbakuje n'ebe fa si bịa. Ka ba jebe na ụzọ eteka. Mana akụ na-aga ma ọ na agolo n'ụbọ ogologo ndụ. O ile ọma ka eju na ji aga n'ogwu. Ebe ahụ na-eje ije awele. Ife ọ bụla na-achụ na ya enwetasị ya. Ise. Unu ọ daada. Gbam. Ọ bụrụ sọ na ọ dara ada. Otu akọ. Gbam. Otika ukwu. So na genu na ejenu na chukwu na-edu unu. Ife ọma kunu ya na-ezu. Ise. Ife ụwa na nke enu bịa. Nkwu na-ebi ọzọ. Agba. Nnukwu ya na. Chukwu gosibere m unu. Gosiba. Obidogo nnọọ na bido dị ife. Ngwa. Unu agbada anya Chimdugunu. na-ekwe gị bụ na anyị na-abata ọzọ ma egotere gị ugbo na-egote gị ugbo Bịa. Kedu moto m dọbara ebe ahụ? Sanọ. Ike na n'obi na bukwa wepụ. Bu eje ebe. Gịnị? Mba adịbajụ ebe ka ha bu eje. Fapụ ọkụ ebe fa bụ eje. Na fapụ niri ihe ka ha buru pụọ ekpọghepụ ụzọ ha. Ifogo ife nna agwa. Ifogo na ụmụaka ebidogo izu ori. Ifo ya? Ifo na ụmụaka ebidogo izu ori. Gịnị ha bụkwa moto dị ebe ahụ ezubego ori? Gị nwe ibu ewu. Ikpọghere ha ụzọ ha pụọ. Ifo ya? Ifo na ụmụaka ebidogo izu ori. Ifo na ụmụaka ebidogo izu ori. Gị nwe ibu ewu. Ikpọghere ha ụzọ ha pụọ. Ifo ya? Ifo na ụmụaka ebidogo izu ori. Ifo na ụmụaka ebidogo izu ori. Gị nwe ibu ewu. Ikpọghere ha ụzọ ha pụọ. Ifo ya? Ifo na ụmụaka ebidogo izu ori. Ifo na ụmụaka ebidogo izu ori. Gị nwe ibu ewu. Ikpọghere ha ụzọ ha pụọ. Ifo ya? Ifo na ụmụaka ebidogo izu ori. Ifo na ụmụaka ebidogo izu ori. Gị nwe ibu ewu. Ikpọghere ha ụzọ ha pụọ. Ifo ya? Ifo na ụmụaka ebidogo izu ori. Ifo na ụmụaka ebidogo izu ori. Gị nwe ibu ewu. Ikpọghere ha ụzọ ha pụọ. Ifo ya? Ifo na ụmụaka ebidogo izu ori. Ifo na ụmụaka ebidogo
ịkpọrọ ha ụzọ anụmazụ mgburi n'ụlọ a ebe ịda anụ ntị ide afụkwa ụzọ ha si meghere ụzọ m emeghere ụzọ mba imere ọfụma onye nsịrị ahụ mepee ụzọ ofu mbọsị ebukwa nke a asị mepere ha ụzọ imepere ha ụzọ ofu mbọsị ofu onye abịa buko ngwongwo dị n'ụlọ a si mepere ya ụzọ tiri ụka ụgbọala akwajuo onye ọ sị mepee ụzọ mepere ụzọ kedu ndị mmadụ ịbụ abụ biko ha gwara gị ebe ha na-eje imepere ya geeti eburu moto pụọ n'anya ka m gwara onwe ife mere ụgbọala a ya ọkọkọ onye vam ife mmemme fagecha abata ntị fa na-abụ ofu ga-apụ na-ewe ma ụdị mmadụ mbụ kedu ụlọ ọba na ị nọ n'ụlọ kedu ụlọ ọba hapịa gbapụ ka ife mee moto a ka efu jụọ anyị ma gị ma ha Ikenna, onye na-achụpụkwa gị? Ụgbọala si gị saa kemgbe n'ebe a na-alalụla. Ya na ife a bụ nwa. Ka ife men. Ị nọ nwanne m. Obi na nwanne m. Ọ gịnị na-akwụ onye n'okwu n'ọnụ? Kedu mmenụ? Ihe niile na-agwa m bụ eziokwu. Ihe niile na-agwa m eri mgbe bụ eziokwu. Obi na nwanne m. Ọ ga-amasịkwana m ka anyị gbanwee. Anọ m na nle ebe ndị a chụpụrụ anyị. Eziokwu. Ikenna, gwa gị nke bụ eziokwu. Mgbawa anyị ga-abụ na anyị gwa ndị anyị na ha nọ eziokwu. Ịgwafe eziokwu? Ọ na-afa chụpụkwana anyị. Ọ na-ebu Di mama. Ede nnọọ mma. Ya na-acha gị. Ịmaka ezigbo. Biko no. Etinyekwuo ndị bụ na ego. Ọ dị ka ihe eje. Ogo mgbe ị ga-eje. Nsogbu adịrọ. Akpụrụ iji uwe obi. Mba, chelu nnọọ. Obi ahụ na-ekwere dị m sefụ. Anọgide m ozugbo jee nna ụgbọala gị ka o mere kparara m mgbalụpụta. Ọ dị mma na ọ ka esi eme. N'ego gị ihe a, achọrọ m ka iso ngodi m. Maka ndị vice na-agwa ofu onye fọ na-arịa efe. Agbago ha ma akwụkwọ. Ozi dọkịta nyere anyị n'ụlọ ọgwụ taa. Chukwu azagokwa anyị etele O mere eme? Ọ mere adị n'ime. Emenụ ife ụwa n'ike. Ebe eme ife ụwa n'ike. Ọ nwayọ. Ife nwere ewu n'ube ya. Ewu n'izina. Nwayọ. Ịmụ ife ahụ ka anyị baa ụnụ. Ife abụrụ ife iro ka anyị baba ụnụ.
olugokwa mgbe ị ga na-ekuzi nwayọọ wee nwayọọ ituba nna okwu otu a ka o si wee mee ya bụ eziokwu niile anyị wee gwa gị be ya. Nne, biko anyị na-atụkwa n'egwu mgbe izizi ebere ebe a egwu n'okwu a anyị na-atụkwa n'egwu emewo na-achụpụ anyị ọ ya mere na ya kwuru nke bụ eziokwu n'isi mbụ biko mgbaghalụ na ya biko efugo ịma na ụfọdụ oge anyị na-eme evio ree na anyị na-eme ife dị mma eziokwu amaka nwee ife dị ka eziokwu ụfọdụ na-eche na ha ekwu eziokwu ma mee egbuo ha mana afụbeghị onye ekwu eziokwu egburu ụfọdụ ero na ha kwuo ya n'ụlọ ebe ha ọrụ ha ebe ha na-arụ ọrụ eziokwu achụọ ha mana echi ya aka mma ọmụgoduri na asịgoduri na achụrụ onye echi ya aka mma nwere ife onye ka m bụ onye sara aka na abọ na-ayọ ayịyọ ọ dị mma ka e were mma gbuo ya na ya fugwe ife na-ekwu nsogbu adọrọ agbaghara m gomuru anyị agbaghara gị unu ma ọ bụrụkwa na ife niile unu na-ekwu si unu na-anụ obi wee pụta unu ga-anọ nụ ka a na-asị ọ bụrụ na anụ ka ndị Igbo na-asị eziokwu bụ ndụ eziokwu bụ ndụ ndị gboo kwuru elu abụrụ nkwụ ọcha ka ha nwebigara oke wee kwubie o nwere ihe afọ ya wee sị na eziokwu na ọnya bụ ndụ and eziokwu a bụ ndụ ma echi anyị na unu ka nọ nke iru ka a na-ekwuzi ọdịnihu onye mefee ya kwuo ama egbu ya kama eziokwu azọ onye azọ ịgwago m eziokwu ọ bụ na ọ bụrụ eziokwu a ịgwa m aka m eme ife mana ebe ịgwago m eziokwu ya dịba mana emezikwana ya mbọsị ọzọ ọnya bụ ndụ a eziokwu azọgo m ndị anyị sị na-arụ ụrụ gọọ agụgọ ụrụ abụla ịbụọ ife na-akọwa ọrụ nsogbu adịrọ na ya unu ọnụnọ mụ na unu nọ anyị na unu obibi anyị na unu daa anyị ahụ mma onye ka m ji sị na ndụ m so eziokwu ka m na-achọ ama achọ okwu gbagọrọ agbagọ ọ daa anyị ahụ mma butekwuoro anyị isi ọma butere anyị awele bubatara anyị ngọzi ifuru onye be nkịta obere oge ọ mụrụ nwa tọpụ egoribe maka onye ife ọma mere na-akpọ oriri akpọbanụ ndị mmadụ unu ekwube ndị unu ma fa abịaba anyị ekenebe Chukwu onye mere ife ọfụ etu ntị iri unu n'ụlọ akwụkwọ n'afọ eji akwụkwọ mana mma atọgbọ anya bido kịta na ife nkwa unu na-ekwe m ebe m na-eneru anya n'ụlọ akwụkwọ etu unu si ebi ndụ na-ajụkwu ajụjụ na etu unu si abụ anyị na unu nọ ebe a ntọgbọ anya na-enu unu n'ife ndị ọzọ na omume unu ndị ọzọ ga ka n'iro ka n'ụlọ mfụghara na eziokwu adịgo n'ife unu na-ekwu ekpọrọ m unu jebe n'obodo unu mgbuo mkpọrọ unu jee ebe igwe bụ igwe na ndị abụgo ndị agbanwere agbanwe na fama emezi ihe ọjọọ ya nabata unu igwe ga-anabata unu igwe ga-ege m ntị maka okenye adịghị eriwe ibe anya anụ ngwe ya na ife ọrụ unu mere iji nye obi si ike na unu mee ife ọjọọ sị bịa jide m mana unu amara Chukwu gozie gị eziokwu amaka jidekwa na etu a ọ bụzi ife nsị ka m gwuru nkwa anyị na-ekwe gị bụ na anyị ama anwakwa anwa
Chacha. Ya don't do I did. I am